enweghị aha Igbo na-efu efu. Ọ bụghị anụ elu, ọ bụghị anụ ala. Ndị nne na nna, biko, anapụzina ụmụntakịrị njirimara ha, enyezina ha naanị aha bekee. Ịbịa n'ụlọ akwụkwọ, ihe anyị na-afụzi ugbu a bụ ka nwatakịrị na-aza John Annabel, John Favour. O nwerezi onye na-etinyere ụmụ aha Igbo ka a mara ebe onye anwa si wee pụta. Oyibo nyere anyị bekee, mana ndị nne na nna anyị ha, ndị nna nna anyị ha nyere anyị gịnị? Njirimara. Stop being more foreign than the foreigners. Biko, ndị Igbo na-aba afa dịka ihe mee ka a dị ime nwatakịrị, maọbụ tupu adị ime nwatakịrị, na ka a dị ime, na mgbe a mụrụ nwatakịrị, maka aha ọbụla aba mmadụ na-egosipụta ihe mere mgbe anwa. Ọ na-egosipụta ekpere ekpere, ọ na-egosipụta omume maọbụ ya yiyo ike, ihe ndị a niile, ngọzi ka ọ na-egosipụta. Kụziere na ụmụ ụlọ oyibo, ya bụ bekee, mana unu ekwekwana ka ha chefuo omenala Igbo. Unu ekwekwana ka ha chefuo asụsụ Igbo, maka na ọ bụ njirimara ha. Aha Igbo dịka Chioma, Chidiọgọ, Chidiebube, Ọgụgụ ọma akwa, soro m too Chukwu, ka m si yọọ Chukwu ime anyị fụ na afa ndị a na-egosipụta ụfọdụ bụ ike, ụfọdụ bụ ekpere, arịrịọ, nkwenye, ngọzi. Afa Igbo dị mma. Nwa mara ebe o si pụta agaghị efunata. Were aha Igbo gị mee nganga, maka na aha Igbo gị bụ okpueze gị. Ndewo.